ọ chụrụ onwe ya n'ụgbọ kwesịrị na ụgbọ eritere ya. Ekele m Yusuf Datti Baba Ahmed bụrụ onye nsote Peter Obi mgbe ọ zọrọ ọkwa onye isi ala n'afọ 3 gara aga n'aha Labour Party LP. Site n'ike Peter Obi kpara na ya bụ nhọpụta, ndị kwenyere na ọ chọrọ ịnara ha ụra arahụ maọbụ ịnapụ ha ọnụ n'ara kwere maka ọzọ emena na ọ bụrụ na egbughị ngwere ọdụdụ na-abụ nke ọdụdụ atapụta wee kụnyege mkpụrụ nghọtahie na esemokwu n'otu Labour Party. Esemokwu na nghọtahie ha kụrụ mkpụrụ ya na Labour Party nyere mkpezi na ụdị a na-ebu n'isi ọ na-anyị n'ọdụdụ, a na-ebu n'ọdụdụ ọ na-anyị n'isi, a na-ebu n'isi ọ na-anyị n'ọdụdụ, a na-ebu n'ọdụdụ ọ na-anyị n'isi. Ka Peter Obi hụrụ na ụzọ adịghị ya na mbọ ọ gbara maka iweta udo na Labour Party, ọ kwụsịrị ije nzukọ ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị. Mana Datti Baba Ahmed gara n'iru n'ije nzukọ ya bụ otu agalaba nke Julius Abure maka nkwenye ya na ya pụrụ ikpezi nghọtahie na esemokwu dị na ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị. Ihe ehi hụrụ gbalaga, ọkụkọ jere na-egwu ọnụ. Ka Peter Obi dọkọtara, o jebere nzukọ otu ndọrọ ndọrọ ọchịchị ADC, African Democratic Congress. Yusuf Datti Baba Ahmed nọkọtara jee ya bụ nzukọ otu ugboro tie sọkwa na ya na ụdị ndị ya hụrụ n'otu ndọrọ ndọrọ ọchịchị ADC agaghị abụli ndị otu ndọrọ ndọrọ ọchịchị. Ka ụlọ ikpe wepụrụ Julius Abure site n'ihe ọbụla ọnụ kpọrọ ọkwa onye isi oche nke Labour Party, nakwunye ụlọ ọrụ INEC okwu nhọpụta dị n'aka n'ala anyị, nabata sinetọ Nenadi Usman dịka onye isi oche otu Labour Party. Datti Baba Ahmed anọkwatakwaghị n'otu Labour Party, ọ banyezie otu PRP, People's Redemption Party. Nwanne nwoke bụ onye isi ochie. Donald Duke chịbụrụ Cross River State ga-azọrọ ọkwa onye isi ala n'afọ 2027. Ma tupu ọ banye PRP, Datti Baba Ahmed sonyere na ndị Peter Obi asị ya site n'ikwu na Peter Obi eji anya ọcha mee vụgavụga nke ihe ọ pụtara ya pụta ichekwa mmeri emeriri na nhọpụta afọ 3 gara aga. O kwenyere ruo echi agwụ agwụ na ọ bụ Peter Obi meriri na ya, nke pụtara na Peter Obi arakwunyeghị ngagharị iweta tikọ ngagharị inye ndị uwe ojii maọbụ ndị soja ohere ịgbagbuga ụmụ mmadụ na iboga ụmụ mmadụ ọlụsị n'ụdị dị iche iche site n'ikike onye isi ala. Ka ọ banyesiziri PRP, o kwuru na amakebeghị Peter Obi na mpaghara Northern Nigeria na ya nwadori ya jee hụba ndị ndu obodo na ndị ụkọchukwu ụka Muslim na ụdị eji wee maraba ya.
nke o kwuru n'izu ụka gara aga bụ na Rabiu Musa Kwankwaso bụzi onye nsote Peter Obi maka ịzọ ọkwa onye isi ala Naịjirịa n'aka otu ndọrọ ndọrọ ọchịchị NDC Nigerian Democratic Congress n'afọ 2027 agaghị enyeli Peter Obi ụdị nkwado ya nyere ya. Anyị wee na-ajụ na-asị ya nwa bụ amaala ama ama na Northern Nigeria, ọnụọgụ akwụkwọ vootu ole ka ekwemere maka ya tụnyere Peter Obi Labour Party maka nhọpụta ọkwa onye isi ala n'afọ 3 gara aga. O meridoro n'ogbe polling unit ya ma ya bụzụkwara ọnụgbara wọdụ ya. Lezienụ Rabiu Musa Kwankwaso bụbụrụ minista ala anyị kwuru maka nche obodo, chịbụrụ Kano steeti afọ 8, jebụrụ ụlọ ọgbakọ etiti sineti, bụbụ onye ndu otu ndọrọ ndọrọ ọchịchị NNPP New Nigerian People's Party, nwere mmeri na Kano steeti n'afọ 3 gara aga. Ka ya nwa jetụrụ ụlọ ọgbakọ etiti sineti tupu ewepụ ya site na mkpebi ụlọ ikpe ma ọ bụghị ya meriri na nhọpụta. Ji atụnyere ụdị nkwado Rabiu Musa Kwankwaso pụrụ inye Peter Obi ma e bụrụ nke ya onwe ya nyere Peter Obi n'afọ 3 gara aga n'obi. Onwe na-adịzi ka Peter Obi si Peter Obi asị ya nke Yusuf Datti Baba Ahmed, ọ bụ na ụdị ọ chụrụ onwe ya n'ụgbọ kpesịbara na ụgbọ eritere ya. Abụ m Chukwu ma Ogbonna, ka ọ dị n'izu ụka ọzọ. Ma biko mee ka mata ka isi hụ nke taa n'ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.